If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo, ndị Igbo Chikwu kele. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. Places that they sell beer, one part of the market. So they provide them with the equipment, that is a single, simple this thing that you put in the this thing to sell beer. But you have a security men that patrol the market. In such and such incident, they will now tell the person that will tell them that place. Okay. What to do. So, sir, there are companies you go to, there will always be fire drill or like sort of an exercise that will always inform people of what to do if there should be a situation like that. Is there need for such things in marketplaces like this, sir? They have been here about how many times? January and March. Okay, to do a We drill. invite them. Okay. Yes. Okay. Even the road safety people came come here. When they came here, they demonstrated all this. Then the fire service also. That's the We have their office here, Fire service office. Their commander is here. So whenever we need them, we come with police to demonstrate in our monthly prayer, the prayer day. Yes. Okay. I will deviate a little bit now. The issue of dollar, the rise of dollar and how it affects the market and the effects it has on your own administration in order to actualize some of the things that you have in mind for the market, sir. You're welcome. But since that science is very, very important. Okay, sir. Very, very important to say the fire involved this place. Most of us have been invested heavily here. We just go home and sit down. So we pray that such incident Never happen. Okay. Ibe anyị na-ekwukwara, ibe m na-ekwu ka a ghara na-asụzi ogologo ugbu a bụ ịma onwe ndị a na-eji lighter. Ọ bụkọrọ na siga na-eme ebe a. Is there anything unu ban ya na this market? Ebe a nọkwara open flame because ndị na-elegasị ihe, ndị na-esi ihe, onye anyị si anyị uche bụ ọ ndị na-ahụ plantain bụ charcoal. Then ndị na-esi ihe bụ gas. We don't allow ndị stove, use the stove. Anyị mechiri emechi and onye ọbụla Ebidogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. The entire people of Eze Onya Kingdom Omo in Ayamelum Local Government Area of Anambra State announced the annual festival of their powerful deities, Nkakpo Eze Enu Ibago Festival. It is happening on Saturday, 19th of April to Saturday, 26th of April 2025. They call on the general public to come and witness the work of these deities. Nkakpo Eze Enu Ibago. Signed, Achebe Nnagwo, the oldest man in Eze Onya, Obalim Mbechi, the chief priest. Ilu ụwa niile, ilu ụwa niile, na ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo Maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church, Umunya. Or pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onisha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị ndị Igbo. Ndị Igbo Chukwu kele. Asị anyị buru stove na gwuo ya egere anyị mechiri stove because anyị enwego such a careless like fan. And in addition, our this thing, electricity here, once it's 6 o'clock, we remove it from the source. Once Okay, 6 6 p.m. o'clock, okay. 6 p.m. Yes. One way. All the volumes, so we don't need the transfer. Because, like, to add to what you said, Most of the market a na-enwe fire incident bụ ndị beer parlour, ndị na-ala ka freezer dị on. Because ha na ịgbanyụọ ya odi float, ma ọ bụ ndị na-echekwa ihe nchekwa. So mana afịa ebe a nọ 6 o'clock. Everybody. Yes. Okay. And I nwere two containers, one dị n'elu, one ihe a bụ iwu afịa tupu ụdị anyị bata n'ebe a. And o nwee ndị nweziri solar na anyị, anyị na-elocate ndị ahụ na-agwaba ha dị sure na ha na-ewepụ their solar AC. Ma in case ma o nwere penalty dị na ama na Everything is penalized. Everything. Everything, everybody that comes out that contrary to the law, you have to carry penalty. If you don't penalize, onye ahụ na-abịa n'ọgbakọ nke ị nwere ike maa mmadụ 20,000 ma 50,000 kwụọ ndị ụkwụ na arụ. Ọ bụrụ iburu ụzọ mee ya, mara na ihe ya amara onye ahụ ọkụ. O nwere ike nke mbụ, nke ịbụọ, che na na-egwu nke ịtọ gị buru ma ebe ahụ nwere n'ọkụ nyekwuzie ya ego ndị ọzọ kwuzie ya na-abụ ọzọ a. So ọkụ bụ ihe dị njọ eji ya esi nri, ọ na-enyere mmadụ aka, mana o mebiri ike etu a, ọ dị ka Chukwu ekere ọkụ n'ụwa. So anyị ndị ọchanja na-ekpe ekpere na ihe ha adị nke bịara abịa abịasị. Ka anyị o mebiri ebe ahụ. Ebe niile a dị prone to fire maka Chineke atụ anyị ma na-ekpe ụlọ a ka ọ bịa na-aga n'ihu. Okay. So, ka anyị bịazie to ihe njọ. You talked about economy. The otu dollar si affect business and otu o si affect kwazi administration gị, sir. You're welcome. Thank you, sir. Onye bụ onye afịa ọbụla, especially Igbo traders, I will buy and sell it every day. So, but we know Igbo people as etu ọbụla condition esiri mgbanwe, anyị esi etu ahụ gbanwe. Ọ ya ka anyị ji wee target fighters. Hausa ma ọ bụ Yoruba che na ahịa afọ ya ma a na-adị ndụ. Ebe a sị na £20 ka a na-enye m onye meriri n'agha n'obere ebe ebe £1,000 or £2 million. £10, 10 Depending on. Were £20 nye. So ọ etu a ndị Igbo nọ ka ndị Israel ndị be anyị kpọrọ nkụ ka aja ebe ahụ na Chineke eme ebe ahụ awọka ya obere Fertile. Onye Igbo ọbụla bụ ezigbo onye Igbo mara na onwere policy ewetara na Naijiria o eje nọrọ na-eblame central, the federal government na-emekwa nke a. Ọ ya emetụta gị n'ahụ, but you must find a way to survive. A sị na Nigeria dị ebe 200 and something million, mụnwa wụ only one person. So ọ na-abite, ọ na-abite everybody. Let more politicians na ndị oil Onye mogul. Yes, atọ ndị ahụ ndị nọ on top of everything. Ndị otu atọ eze. So ị bịa na nke anyị ebe a, at the buy and sell trader, ị na-enwebu three container, ị na-adjust to one ma ọ bụrụ na ọ ka ya egote one. Ị na-egobu one, ị na-adjust to groupage. Most of us nọ na groupage. Mụnwa ndị mmadụ na-afụ m na-eme container offload ego eme. Then now mgbata wee rụzie ọ ngoro groupage ntinye ndị ebe a chere nwa Ihe bụchanwụ. nwa na nweta cherekwa ọzọ abatakwa. So we adjust. Ebe blame ebe marina appoint and central government and the governor of the central bank. Okay, ma na ndị exchange kwa from 1,004 something about 3 days Yesterday. ago. No, you know yesterday. Yeah, 1,600. 1,496 yesterday. 1,500. 567. O nwere ndị nwere 1,600. So it is all these flexible. Ihe egotebu 10 days anyị na-atụ afọ, ndị egotebu 1000, o nwere ike ọ bụrụzie ebe 700. So ihe a bụ ihe anyị jepụrụ, and amara na generation anyị ọ ya e-change, mana all the same, ife anyị na-ekpe ekpere bụ for the next generation, bụ ụmụ anyị gasị. Everybody nọ na master the situation. Ihe adịrọ mma efe ọ kpatara ụmụaka ji ere ụmụ about the street, achọzi quick money. Ee, oke ite. Ma oke ite. Don't blame them. Ma yahoo, ma Ma leadership of market as well. Mgbe mbụ ị na-ekwu maka election, na-anọrọ onwe m na shop, ọ ndị anya ga-eji ọ dịka onye ewu ewere m big amount nye onye nke ọzọ, ewere m obere nye. Emechazie, ha bịa kpọọrọ nke ha si. It's interested, we are not interested. Nwere ibe eji ya. Mana na everybody na-akwado ka ọ bịa eche na nnukwu ego na na-ekwu oge nke soro udo nwere ibe a na-ekwute. Ọ bụrụ na gọọmenti ndị gara aga ya mgbe a mmadụ agbachabeghị ama na. So but with this government, fụkwuo n'ihe gọọmenti na-eme, I want you to record it. The government of the day is very sincere, a very sincere government, in the sense now we tell you, don't tamper with government money. I see na 12,200 migrated to 39,200. But when you see what government is doing with actual money, you'll be happy to pay that money. Storage and the traders, they, all of them totaling 39,200. You see developmental College and the and the traders, 39,200. But, so, like my secretary said, our government enwekwa interest in election. Ihe ji nwekara interest in election bụ na ime eme election, o nwere ọ bụrụ na 39,200 a na ha ya ajụ. Eziokwu. We will reject, and ọzọ na-efu anyị loaduo moto jebe Ọka, loaduo buses jebe Ọka kwuo maka ya. Induction. Ihe na-aghọta. But they use us. Ọ ka m si gị na Fela si nọ zombie. Ihe ọ na ha gwara anyị anyị agwa traders, mgbe ụfọdụ traders ebe anyị ebubo nọ, anyị nwajere negotiate ka anyị wee nweta ego. But they don't know. Anyị nọ ka church rat. We are doing nothing. So mana enwere m aṅụrị. One thing bụ na-ekọ effort na iwetara na ezigbo Benue Si nso ụwa. Si nso ụwa. Niger State. Na Niger State. Eh? So ebe emecha ihe ndị a niile n'anya, fụ na gọọmenti of the day is very sincere to themselves and the public, the masses. You have them. This man ebidoghị ego ebe ọbụla nọrọ. Ndị ihe ndị mmadụ na opportunity na-ego dị azụ opportunity abata 200 billion, 500 billion, asị na a na-etinye na project, get the project wee ya afọ ebebikọ ya na mana onye nke ebidoghị kọbọ, never borrowed a penny, mana ị na-afụ n'obodo nke m mgbe onye agụzi ite. You see from Akụrụ, from Ọka, ifu ihe na-agbọrọ. You see from Ekwulọbịa, ifu from Nwagụ ka ọ na-agbago. Ebe ka esi eweta ego ndị a? If I have my own in my pocket, akwụgo m tax, ana m akwụ tax. Eme m increment to my previous payment. Didn't even object. Were nyeba. Yeah. My executive, ebiri na anyị, almost all of us, akwụchago. I'm an inverter, but we support you. So nke a na nwere primary ọpụtakwa ọzọ unscratched. Enwere onye challenge you, unchallenge. So I know that Ọ ya enweta 21 over 21. 8, yeah? November 8. It's going to come 21 over 21. Kama na Nigeria na ụfọdụ nọ na high places nwere ike inwegode 1,000 over 1,000. Ha achọ ka batọn ya, mana Chineke ya ekweba na nke a. Ghọtago? Anyị na-ekpe ekpere na Chineke ya ekweba na nke a, si nye anyị result. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa, n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. The entire people of Eze Onya Kingdom, Omo, in Ayamelum Local Government Area of Anambra State announced the annual festival of their powerful deities, Nkakpo Eze Enu Ibago Festival. It is happening on Saturday, 19th of April to Saturday, 26th of April 2025. They call on the general public to come and witness the work of these deities. Nkakpo Eze Enu Ibago. Signed, Achebe Nnagwo, the oldest man in Eze Onya. Obalim Mbechi, the chief priest. Ilu ụwa niile, ilu ụwa niile, na ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Umunya. Or pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju?